Tenando n'igwe eze ike mmiri Tenando na-echiga echichi aka ngwa bend ya down ka etie ego okwu Bishop ndị Libya nọ n'akara akwụwa aka aba I'm happy. There's an Bible to put down to more people. Last night, 100,000 don't know what to do. No more, I don't have to let them do. Permit me to do this. Address in the offer. He just
Bishop Ndidibia, one of Igbo land. Oh, Igbo Nando, Igbo Eze Kemi Tanando, Nechige Chichiaka, Ngwa, bend the down, Ketiego. Onyaziaga Pupa, Iwale, Ena Ibena Ba, Eto, Imani Chizuo, Ngwana Pupa, Ngwa na ito mbo ito Bishop Ndidibia Wana kana kuwakaba Chalu kaya samboni Ngwa Diaba Ngwa certificate ya kenenya afa n'ọba eze na aba iwe na Nando na yegi certificate ta as Bishop Ndidibia one of Igbo land matia kaki wala akwụkwọ gị ngwa ndị foto 7 one aka Bishop Ndidibia ngwa weluzie akwụkwọ gị biko ọdịbara biko ka ihezie akwa ọkụkụ microphone ka ọ kene ọnwa ebe ọ ya agba na Ndo ka ọ gwara I'm happy. There's an hour I'm going to die in location. Last night, 100,000 men on all to go. No, I don't have to let him be. cabinet member. Obelina, ndefu idaka kwa gita. Limani ya daro. Ayi emezi mmemme waji. Eto di bebe nando. Ayi kene muni. Nezu. Papa. Ayi kene ligo. Aloni. Dalon.
ya ga-adịlịlị